Good afternoon. Hamburger Bianga. Akamani how will I back up and you have what doom? The phone and I give you a lot of colors. I can't have one cough for you. Don't worry. Oh, wow. Then they roll out of police and book. Police and book. Giving him explanation. In all police and book. Ele Otele give you Otele and constable na on account na tissue and go ncha. The one in front of their third mason. The one there. Yeah, what a phone of you. That for Adam 28. Make happen to Togan the way phone na no tungana. Make happen to that in the phone and no tunga. Prange mega kadisha yadi ke mune Igbo he no na ho. Otele gigiri otele nda wasane mat nda wasane je gbere. Ibranga be mega ma kadisha ota. Kebisha do erai. Eshim Takot. Why be? Aw moyen banno. Ebe na mba no. Ehime mbanno. Ebe na ehime. Umunumo. Ebe na umunumo. Ibafo. Ebele bampo. Mba. Batanu mada awochiri. Nega na ha dendo. Mba. Gini buru nega na naga. Nna m wo ọkpatara ego so ụmụnụ li azụ ala ụmụnụ nna nna gị sị nna gị kpatara ego nwa bingo dem you braga be hype nna gị kpatara na je shisote were gị nsị gị dem you Chineke agba gị ọkụ braga asị gị dem you gị bịa ga bịa kọshi nna gị kpatara wiche ego ọ kpatara wiche ma mpaghara ọgbali fensị Nigeria ọgbali village unu fensị braga be gwa m nna gị kpatara ego Nagi patego green ma community mba no first before you lawo aswara the body no ko kuchite branga begwam naga patrago yichonye kwam gini buru nage enyi na poison ya nwo nege gini buru ọrịa nna ọnwa akpịrị ogologo nne ọrịa ha akara aka nwụọ mba aka too much ọnwụ eru na family onye ogbi ọ nọ n'ụlọ nna gị na nne gị mba nne gị ọmụrụ abino mba ụmụnne gị adị ole plus mụ I dị 9 Otele Rosanna ụnụ dị 9 local government family nwere onye bụrụ gị ọnụ mba gị na nwaanyị ibe gị ọlụọla ọgụ mbụ maka amụ mba
Ijanyo Kenshe. Mba. Sometimes I'm not chat. Ijanyo Kenshe wa bingo. Mba. Apare adege. Mba. Gufa managa aho. Gufa managa aho. Mba, ano mangi ha na ngang. Bro leke na ege nyo ahi janyo ahu na public o window. Nke ọbụla ọ kpara m nle anya hụ ndị nọ nga ahụ ma mara ma nga anyụ ya ka ọ nga anyụ ya. Ma ahụ ese gị. Onwere onye egbe eluigwe gbagburule na family nne gị ma ọ nna gị. Mba. Ị gagidele n'ụzọ nwoke emeghị. Ee. Onye mpa ka nwa okorobịa. Ọnwa okorobịa. Ije efenti. Mgbe fetube mbụ. Ebere gị ugwu. Mba. Otele. Ihe ụtọ ka nọ ya n'ime. Gị na ndị ara okwele n'aka mbụ. Mba. Ije eru ajị Otele. Mba. Ana m akpọchi ya akpọcha. Anaghị osiri ike. Nga o shituru nwa obere. Ọwara aka ịkpa kọwara aka nri. Oke aka nri. O shituru Ị ga-aga lab ara nnụ. Ị ga-aga lab ara si dọkịta mee gị lab ara aka ịkpa aka nri nna. Okay, sir. Ara shiri ike. Ụmụ nwoke ole trala gị? Na bishop ka ha shikwere ike o. Ụmụ nwoke ole trala gị? Gịnị gwa m sị nke ahụ shiri ike? Gịnị shi gị ike? Nkịta na-ata gị. Ụmụ nwoke ole trala gị? Gịnị gwa m sị nke ahụ shiri ike? O rukwara 7 or 8. Otele. Enye ndị ebe. Ije yi pant. Ọwụ mgbe ọbụla. Otele gụma gị ọ n'abalị ka ị na like iwere ya ka ọ n'ehihie. Mgbe ọbụla ọ gụrụ ma ọwụ na onye ọwụ m na ya nọ nso. Mgbe nka nwere o. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti. Genotype ọ gị? Blood group gị? O positive. Congrats, kpọọ nọmba gị. Iwe onye ebe? Sorry. Elebishna nọ ya na sorry. Port Harcourt, Rivers State. Kpọọ nọmba gị.
081 32088 012. Hello, Bishop. Good afternoon. Ibilangambo. No, Bishop. I told that touch from you. I told that touch from you. You put that in the inishi. Ke padishi wogane. Oh, you see me now. I pack me a pack. Short again. Ke we short again ebe no na. Sorry, sir. Anyway. Without why he check screen the phone now. Come on, how will I back up and you have what do? Huh? I'm ambitious. Well, we're for now the one that I gave you talking last. They can't you laugh at me. I'm laugh. Yo, remember what? Roll like this. Kiwe kure na aka etinye n'ihu Otele gị. Tewa aka gị straight Chileke agba gị ọkụ. Eke ọha ka handcuff eji amagide ndị ohi. Tọnụ. Bịa were phone. Aha gị. Ram Kosi. Aha Igbo gị wogede. Kosi Sochukwu. Aha nna gị. Ezenwa. Ah? Ezenwa. Ehana mo be. Jide phone gị n'aka na. Ahụ emewele gị brebre. Don't provoke me here. Don't provoke me here. Ede afọ ole? 28. Wanya ebe? Abụ m onye Enugu steeti, Nsụka. Ebe na Nsụka? Onye Igbo etiti, Akụ ndị Ewa. Iji ụmụ ole? Amụnagị m ofu nwa. Ise? Amụnagị m nwa. Mega call. Mba nwe m nwa. M na-asụ Nsụka m. Amụ onye Nsụka. Ilubole di. Wa. Enwela onye Igbo eluigwe gbagburule na family unu mbụ. Wa, onwe. Nọla n'okporo ụzọ ma n'ime ahịa gị lụọ ọgụ mbụ. Anụgo m. Mgbe m dị nwa obere. Ihe m jụrụ gị lụọla ọgụ mbụ n'ime ahịa ma n'okporo ụzọ. Listen, it's church here. Listen, I told that touch here. Anyway. I told that touch here. Ka anyway, ka. Otiri onye ndị plumber na-ata. I told that touch here. Anyway, ka Bishop.
Nne gị na nna gị ha dị ndụ? Mpa ma nwa ma mama dị ndụ. Nna gị nwụọ na? Ọ nwụrụ anwụ. Gbadara. Ka ime. Gịnị gburu nna gị? Agwọ tara n'ụkwụ. Otele Rosanna. Agwọ tụgburu nna gị? Ebe ọ na-arụ ọrụ ugbo. Ya nwụọ. Family ndị agwọ na-egbu. Inyo na-achị n'okporo ụzọ mbụ. Wa. Ịbala onwe gị nshi n'ahụ mbụ. Wa. Enwere onye vu ibi na family nne gị ma ọ bụ nna gị? Wa. Ara ọ dị na family unu? Wa. Mmadụ ọ gbaala mpa gị slide down mbụ? I'm able to slide down. I'm able to slide down. Mmadụ ịtụtụrụ mpa gị gbalie ya elu na o ji ụgwọ? No, na-agba era. Wa. O nwere ego. Mma gị na ndị ya dị unu ọ dị na mma? Ha dị na mma. Ha anaghị anụ ọgụ. Iji arụ aka na ike eshi n'imi? Mba. Wa. Imele nwaanyị na nwaanyị mbụ? Chineke ekweghị ya ọjọọ. M ji eme gị. Ọgbanje ọ na-eme gị? Ọ na-eme m. Ọgbanje ji. Otele Rosanna. Ise? Ọ na-eme m. Ị na-ahụ spiritual husband gị one on one? Ee. Ka anyị hapụ ije nke anụ maka na o jichi m aka ike. Lese, achọba egwuregwu. Ịgwa m eziokwu, ọ na-eme gị? Sị na ọ na-eme m na m na-eje deliverance for it. Ọ na-eme m. Tiene. Ele symptoms ya biko? Ana m ahụ nkịrị ụsha nwa nkịrị ụra na-enyasị. Ana m ahụ akụrụkụrụ. Ya mesawa gị aka? Na nrọ ka na mmadụ korokoro? Ọnọdụ m ka ọ bụ n'ero mana ana m enweta feeling ya na ọ bụghị n'ero. Iji anyụ korokoro ma Ana m ama anyị nkịtị ma ọ bụ na m ntinye ka na-eshi m ma ahụ mana m onyere. Otele Rosanna. Ma ana m ejekwa ekpere maka anyasha. Eweliwe na mbagara gị mba mgbe ahụ ị bịara? Mba, nsogbu adịla. Just kwuru otu nga nọ. Televishọn anọnyere anyị? Anọ m ebe ọkụ na-enwu n'elu. Ya wee ebe? Lagos. Ok, gịnị ka ị na-arụkwanụ? Ana m akwa ịkwa. Eweliwe kpọwa nọmba gị ka ị gama na genotype gị ọgana? Ị jụchara m, Jumama, ị na-atụ egwu? Mba, gee ntị. Lee, ọwụ mụnwa ji aka m akwemasị ihe mmeghe ihe a wee interview my sister. Atụ na egwu na alaka m gee ntị mụnwa lee biko biko eji m Chineke gị ọgụ. Ọwụ mụnwa kpọtara gị ihe a ọkwa iji aka gị sendịra m request kpọọ nọmba gị ka ị gawanụ. Mana ka eji bara m mba bifo. Otele Rosanna, enwenụ mba mbara na agbanye m jọs na-agwa gị ese gị na gị bilie ọtọ na. Isom na m yiri handcuff maka m gbachara nkịtị. Emegekwana m kọl mgbe ahụ lee anya lee anọ m kọl mgbe ị bịara. Anọ m kọl lee fonu nke ọzọ nọ hia lee ya hia. Lee eji m ya nọrọ kọl that time ị batara hia. Azachara m de kọl nọ so all mistakenly mgbe m jụrụ aga ajụjụ dete na-adaba collide ya with ihe nkwu. Just call your number. Enweghị interview dị much nnọọ. Enweghị gbasara. Ị ya akpachabere anya gị. Ọ bụghị ihu mabe mmadụ ịbaradara onye ịkpachara anya gị. Ịnụgwọ? Okay. Nọmba m bụ 08146343470. Akwa m gawa n'iru post we. Poste. Ịnwa anwa poste ihu mam n'ero. Ịnwa anwa poste. Okay. Jishike o.
Smoke. I'm on by your life as a fellow. The Sunday, the Kawan. I know what I'm the other time. Met your name, go what I'm always now, no, Narion. Met I interview whatever, where Kupo, Chuan. Catch me an hour of Mamptani, whom Mark and I'm a calabetina. All this kind of biko, Imran in one of those spiritual problems. Biko no kwana commence. Meet yen undenu na hana no kono mame watani spiritual something. Minu neji go ku here na. Awechi diu na bia disturb one. All these things they real. Any the more this kind thing na. Yemagero me here I interview. Biko no chono no man couldn't na bia roko ba me na de dono na haso aloga. Oh, I'm serious. Hello, Bishop. Dalo. Wow. Please let me connect. Go the big chop. Cow, Bishop. The lovely man, cow. Eweliwe biko you want a spiritual something again. Never hear mame water. Mba. Abu monye deeper life. Okay. Namboge bianga. It's again. Namboge bianga. Achogam di. I chop that touch from you. Iko. Yeah, gather me serious. Okay, Bishop. And Ibelebambo. Mba. Oh, my first time. Okay. Okay, man, you will amreba gabani wa do. Okay. The way for Nana, I get below to get last. Okay, I'm not shop. Okay. I think get the way. The letters. The way for Nana, home, or get last of my. Okay. I can. What Bacalaba, Bupo Town. Bupo Town, Joga, Mwaka, Jogate, Kuemri. Bupo Town, Chileka Bangoko. Woman Gaga, Quaga, Sam, questions of machine, and come and yes, hey. What have questions of machine, come and Okay. What have questions of machine, come down in the Kumetag interview. Okay, sir. One down as a machine, how question is a machine, come and Mba, a bro machine, though, no machine. A bro machine. yeah, the way camera and of my girl also. Okay. Hey, yeah, I go to Lanya, the way camera copra, progel also. The one at that place I go to, the one you pay. The letters. The good Takaya she shot or chashon. The one at that place, we bucket. Bucket TJ Kuemri. Hey. Yeah, stop that thing. I'm not joking here. That was a phone of it. Okay, sir. Thank you, sir. I told that touch from you. Otiri bucket AJ Kuemri. Otiri haka bucket. Bucket and age abagona 2-story building. Just respect your wagon and on here and off ma. Otiri haka bucket AJ abagamri bank with a bagona 2-story building. But you know what good. Braga be a shaky gremotele. Braga and Gugeba. The push you to be. Aha, Azagam Chizoba. Chizoba is fine. And therefore, I'm 28. it's your mother. None. Let me not have endo.
all sorts of mommy. My dad delayed. Ndo. Ele heburu nna gị. Oh, this kidney. Ndo nna. Iwo ya ebe? Abụ m onye Ọhafịa, onye Abia State. Ebe na Ọhafịa? Asaga Amuke. Ebe na Asaga Amuke? Abia State, Ọhafịa. That's my Ebe na Asaga Amuke? Oh, Asaga. Ebe na Asaga? Hey. Oh, Asaga Kamshi. Oh, my village. Kindred name gị? Okwara Obuma family. Kegi shia no yana anyị? Asabad. Gịnị ka ị na-arụ? Okay, I'm a chef. Ana m eshi nri. Enwe m shawarma spots. Anọ m shop m now. Hey. Being haka gị. Oti ishi gị boss. Make respect to gị na gị be. This serious here. I told that touch from you again. They told me this interview, my just not put together. They both were no quite who no coin for romantics in a garga. Arabala Madonna family number. No. When on your belly web babrule? No. Idanya, Magana Wokeno. Oh, romantic play and sometimes. Get a romantic get a lay or romantic chileka bagoko. Ah, when you got a paper, one can away his all romantic. Idanya, he got some gave you a gateway and a romantic. Engishia and knock and get up on a pitbull. Ranga Bagam so romantic. I told that out here. The way who got straight, what bingo. The body. In your national hambo. Jejo Punna Benya Atamuke. Is it good? Jejo Punna Atamuke. Jata without. Mba, without. But without, yeah. Obaka ata. I got all our mahadu. Mahadum, mba agara university. Mom maybe Mahadum or something. Agara school. I have village in Nage. That because you back a baby Nage, a bit amoroge. I am a map I have a mahadum nasu swim. I got all our mahadu. I'm around here, I got Mahagum. I don't mind. I hate a Ureshiba Swara. Really. Get a kegro. Public administration. Ebre Google. Mba na all natural. Otele. Ihe ụtọ ka ya n'ime. Imele nwanyị na nwanyị mbụ. God forbid. Mba. I like Remoke too much. Otito tolo gị n'ihu Otele mbụ. Isi gịnị? Otito tele gị n'ihu Otele mbụ. Mba, no. Mahụ eze gị. Weta eze gị. Eze color, yellow. Ụmụ nwoke ole tara gị?
5. Tage. Elebahana na tage. At home now. Home onye home gị ka home ha. Mba, home. Ị ga-eti mkpu ma ị ga-enyo. Yes, so well. Hello, dị mkpu ị na-eti. Oh, my bishop, because again, but okay, I want to shout for you. Genotype again. Now, celeb. Blood group again. O plus. One number again. Okay, 08063754687.